Bia KZN. Yes, Mom. Yes, Mom. Unas na gini me? Mom, we don't like what Neto said about us. We don't like what Neto said about us. We are good siblings to her. We don't like what Neto said about us. Ise kachago? Yes. Eh? Ise kachago? Alright. KZN. Yes, Mom. Unas na gini me? Mom, like the Neto kwasiri about us. I like lo. Neto kwasiri about us. Okay. I like lo ye to kwasili about us. Yes, Yeah. Kiko si kwa de asili. I bu big siblings to Nyewa. Unobo. Big siblings to Nyewa. Okay, big siblings. Kifa na po siblings in Igbo. I bu big Ifeoma to Nyewa. I bu big Ifeoma to Nyewa. Big Ifeoma. Okay, siblings bo Ifeoma ni Igbo. All right. So kwesili na asi for us. Okwesili na akwa asiri na asi. Okwesili na agwa asiri na asi. Biko keda asili ogwa. Mom, obekutegi. Where singing that I borrow good siblings every time and I take your toys here. Now put the cartoon I chop. Na take it toys here. Na put cartoon I chop. All But right. all bu just jealous that I bu big siblings. Okay, all bu just jealous. No bu big siblings. Actually respect to I. Okay. I actually equal asiri ba moto. Ocholi. Equal asiri ba moto. Okochori iko asiri ba moto. Ba moto je kwa n'ebe. Kozo ike. Ka o zuo ike. Hey. Nna Afghanistan nke eso. O ya dị egwu. Ịkọchago? Uncle, nke bụ nke go a? Mom, like the way Neto say, see, I now take care of Yawa. Like lo gịnị? The way Neto see, I now take care of Yawa. Kedu ife a na-akpọ like n'Igbo? I try. Pardon? I try. I chọlọ. Okay, kwuo onye ya n'Igbo na Igbo ka anyị na-asụ. Like the way A sị na m achọghọ like, kwuo like n'Igbo. the way Neto na see, I now take care of Yawa. Nchọlọ the way. Gịnị bụ way n'Igbo? Ebe. Okay, ị chọlọ ebe Neto na-asị gịnị? See, I now take care of Yawa. Gịnị bụ take in Igbo? Take and care is what in Igbo? Take care is what in Igbo? Welu, no dey ana. Okay, then speak all of it in Igbo. Like, Ncholo, the way Neto. Achọrọ m ịnụ the way. Speak all of it in Igbo. Ncholo, kwesi. Okay. Okay, chọrọ kwesịlọ. Neto Chukwu. Nasi. Muna na Zite. Ada no de Neto anya. Okay, kedu ife ị chọzi? Uncho kona compliment Muna Zite. Ị chọ ka ọ na compliment gị na Zite? Kedu ife a na-akpọ compliment n'Igbo? When I see I maluma. Okay, wee na-asị anyị malụ mma. All right. Mwa ngiro baby. Ịdịrọ baby? Gịnị bụ baby n'Igbo? Ụmụazị. Ụmụazị. Ịdịrọ ụmụazị? Mkpụrụ ụmụazị. Ina welu neto toy when I egwu. Okay, bụrụ ụmụazị ị na-awelu na-eto toy wee na-egwu egwu. Ihe na-akọwa bụ na ide ewelu toy ya. Okay. Anama nene cartoon match. Ị na-enene match. Mana ị na-enene obele. Okay, kedu ife a na-akpọ match n'Igbo? Bulibu. Ide enene cartoon. Bulibu. Okay, ide enene cartoon buli ibu. All right. Nke tala alụ ka ị na-enene. Okay. Ngwa. Neto on and the cartoon since morning. So I'm just here, just change for 3 of us. Kainene. Sino. Obido problem. Gịnị bụ problem n'Igbo? Iwe na-enwe gị, iwe na-eme something. Iwe na-enwe gị, iwe na-eme something. Okay, isi achange cartoon obido gịnị? Obido iwe na-eme gị, ọ
na-eme something. Okay, ya change cartoon obido iwe na-ame gị ọ na-eme something. Alright. Mom Zite na laugh with more. Ke ya na-akpọ laugh n'Igbo? Ọ na-achị ọchị. Ọ na-achị ọchị. Madam, gị na-atọ gị ọchị? Mom, ihe na-atọ m ọchị because ihe ka m si ọchịkwu sụcha. Ihe na-atọ gị ọchị bụ because? Ihe ka m si ọchịkwu sụcha. Okay, ihe ka m si ọchịkwu sụcha. Gị nke ọ sụcha? Ọsụcha. Don't understand. Don't understand. Don't understand. Kedu ife a na-akpọ don't understand n'Igbo? Mmadụ. Mmalụ. Gịwa na-asụ na-achị mmadụ ọchị. Gịwa na-achị mmadụ achị kwụ n'ebe a na-asụ Afrikaans. Si n'Igbo ka ị na-asụ, mana ị na-achị onye ọzọ ọchị. Na-etochukwu. Yes, Mom. Kedu ife isi na ndị a mee gị, ụmụnne gị mee gị? Ihe njụ gị nke ha mee ga jụrụ gị ma asị m eziokwu. Mom, when was putting more cartoon, all took it more root, more totom na putting cartoon. Just did like this. Go a tom. Tom. Yes. Ke tom. Remote. Okay, remote n'Igbo bụ tom. Yes. Okay. Put it like this. Wanted to put it my thing. Where took it for me? Gị nke otu ukulu ya? All took mua toto. Hey, mua tonto. Just depressing mua hair, knocking me happy. Okay. So looking like excited. Heavy the remote now dancing. Ka ife a na-akpọ dance n'Igbo? Na-elechasị. Ụkwụ na-elechasị. Na-say mmet mua. Okay, ozugo nwa m, ozugo. Ka nsi na Zite. Ihe m chọrọ igwe unu bụ na nwatakịrị ya adịrọ happy na omume unu na-emesi ya. Unu fụ ka o si wee bee akwa a lụrụ ya na mkpụrụ obi. Na-etochukwu bụ anti mechie n'ọnụ ịdalụnụ mụ na ndị fans m n'ojafụ. Unu n'anya unu afụ na akwa obe wutere ya. O wutere ya, a na-achọrọ m ka ọ na-ebu ọdụ akwa. Na-etochukwu bụ obere nwa. Unu kwesịrị na-emeli ya ife ọchọ na-enodi ya anya. Na-etochukwu bụ obere nwa anyị nwere n'ụlọ. She's the last born of this family. Biko nụ, ọ bụrụ na uru niile cartoon na-etosu nọ nke a ka ọchọ, unu enye ya nke ọchọ. Mana na-eto, why ije nenezi cartoon na your iPad? Ọ bụrụ na ụmụnne gị na-eyuzu TV, ije were your iPad nene nke ịchọ inene. Because took the remote. More iPad the battery down. Okay, you go a iPad the battery down. Yes. Ka nsi ọchukwu na-eme ka unu shọ na unu charge ya iPad ya. Ọ ga-abụ bụrụ na unu na-eyuzu TV ka ọ fụ ebe nene ihe ọbụla ọ chọrọ inene. Mom, took the remote from Zite and away beating more here. Ifugoni ya na. Ọ na-alụ gị tọọtọ. Gị nke isi na ọ bụ n'Igbo nne m. Toto. Ọ na-alụ gị tọọtọ iwe beat nyanwa hand. Ọ dị mma. Mom, one more thing to look about Yoko. Because Mom, I've got any baby sister. I've got any baby sister. Okay, Agotelina any baby sister. I were enough. These siblings were enough for her. Okay, unu bụ enough. Ọgụwa ya wia ma bụ enough ka n'ibụlọ. Na-eto ịchọ baby sister. Yes. Ngotelu gị ya. Yes. Mme gotelu gị ya. Na-enu nwa akunu gọlụ I love you. Mom, because also got to know baby brother. Ngotekwolu gị baby brother. Nge gotelu gị nna na ya akụ. Oh, gotelemu. Give birth to Mua. Give birth to baby brother for Mua. Don't gotelemu. Me gotenalu gị egote. I should give birth to baby brother. Okay, anugo m. Mom, you got one more thing. Hey, ngwanu kwuo. Also, let them watch all TV. So, heavy a cartoon. So, you can watch it more on TV. Okay, nwote cartoon wee kewaa gị na ha. Ngotelu gị TV, ọ na-watch nke gị. And when all TV off, all the battery down. Or magic. Okay,
Omazin come to Mua. Okay, when all TV off, all the battery down. Yes. Omazin come to Goa. Una wake kusi beriba una deba. Omazin come to Goa nne. Hey, the fans say nene chakwa nkata. When all TV is tired. All TV. Okay, anugo munne mo. I love you, ngwano. I love you, you love me. We are happy family. With a great big hug and a kiss from me to you. Won't you say you love